Igbo Igwe kọchara igwe niile nọ na mana ahụ mana ọkwara ahụ n'onye nọ n'ọkwa ya kachakwuo ha ahụ ihe gozi ozi nke a gozi ihe ile nke anyị eme ebe a na-akụzi ihe nye aka ihe enwenwu n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ The former deputy governor of Anambra State, President Good Hanta Macheba. Hi, can I again? Thank you, sir. Small people. All he does not join, can I them money? I got my beer with the cup. Profession, evolution. Go tell no one about. Go down, even November the year only 29. Don't teach about people. Ndị asatọ na ndị Igbo Anambra wee tinye ọha n'eze onye bụti ya dobe ya taa ife ekwuru ndị Igbo gbakọ ebe ọbụla ebuti ya dobe ya onye bido nsụmazi oyibo ajọ ọrụ agara ọkparala ya mgba onye anyị ba anya ọsụma Igbo ọ gị nwa bụ ịda ndị Igbo gị nwa bụ onye izi bụ gọvanọ na Anambra steeti and mgbe ị na-achị ịbụ gọvanọ ahụ bife eburu ya mgbe ị jere n'ụlọ ndị na-emewe iwu bife eburu gọvanọ a sị na Igbo enweghị eze mana eze pụtara ma na Igbo nwere eze ndị na-ekwu okwu ma religion differences ya religion nke a ịbụ onye ga-emenwu ibe ọ bata religion anwụọ okwu gbasara Igbo obi na Abuja obi iri ndị ugwu ya na ba nọ onwe polisi onwe ha nọ mana iji onye Igbo ma na oge ọ na-ekwe na okwu ndị Igbo o buru ụzọ macharịpụta President General na ndị na-arụkọ ihe anyị bịara ugbo ka anyị soro obodo ugboro ịtọ 3 consecutive times ụnụ nọrọ ọkwa na nwa ya What's your marketing for all this? I concur. Okay, then I like it. Epita no haneze. Chawap. Wo yo gine. Wo yo gine haneba. Kadia oyobo yi spampa. Nyanwo. Make it in the ba.
etu unu si bịa ndị nne ndị nna ụmụ okorobịa ọ bụghị ife ọbụla akwụrie na-ekwuye anyị ekego ọrụ Chineke mee ebere anyị dobe ya etu otu ọdụ kịta ụmụ na nnu Yeah, good win message from Asatu President Elect Sonugwe. But biko ana m ekele onye ọbụla okwu m dị nkenke ekwuchaghị ife kwesịrị ikwu ebe a ife ebe anyị si na onye nna ya ziri ori na-eji ụkwụ eme gịnị otego ọ na-ala na-ekwu ife sọbakọ Igbo mgbe mmadụ eji ebe ọbụ mkpụrụ mmadụ enye mana ime anya emesi ya bịa ife nso hụ na otu na-atọ siri ike bụ ndụ kwụbara ife a ọhụrụ naanị ma ọkwụbara ya otu sọbakọ Igbo kwụbara ya wee mechaa wee na onye isi asatọ ebe a kwado ya n'ikpeazụ ndị Igbo Anambra ịfụrụ ya wee si na ife onye kwado ya edewe ife eji mara ya ịfụrụ nke ndị Igwe ka ọ dị n'etiti nke ndị asatọ n'aka ekpe nke ndị otu sọbakọ Igbo n'aka nri ife eji iri ya bụ na a chọpụtara ndị Igbo ya n'ikeke okwu n'oyi ọ na-aba anụ gbara ya asụba n'ọkwụ na-arụ ka ọ magoro anyị ebidoro na nwata na ndị ọcha mgbe afọ onye sụwa Igbo oge ndọcha na-azụ kedu ife a na-eme ya akụwa ya ọkarị ndị Igbo wee sụọ ya gara emetụ n'ọbụ onye sụwazi oyibo karịa ewere ife adobi ya ọ bụrụ ya ọkụja nwaanyị ife na-eme adara ọsụwa Igbo na kịta anaghị emezi ya ife ndị anyị na-akpọ mkpụrụ nkata ọ bụrụ nzuzo ka a na-emezi ya ewepụtagoro ya ọha na eze atụrụ anya n'otu niile ma ndị igwe ma ndị ọha na eze ma ndị otu ndị PG ma ụmụ nwanyị otu ọbụla ụlọ ga-enwe nzukọ uru ewere ife akwụkwọ n'etiti maka na nke anyị na-ekwu na anyị ga-achị Naịjirịa n'obodo enweghịkwa asụsụ anaghị enwe ike agbalite chie ndị ọzọ ihe izi ị ga-eme wee nweta ọchịchị bụ inwegoro asụsụ ị na-eme ngara na-enwere ndị ugwu na-achị anyị ụlọ nwere ha na-enwe ngara n'asụsụ Hausa ndị ofesi na-enwe ngara nke anyị wepụta na ife oji agba ya aka ekpe bụ na o nweghị ife anyị kwere ka oji maka anyị mana anyị nwere asụsụ uwe na-ekwusi ya ike taata ọgbalite ọ bụrụ na-ekwu onye gwara ife anyị na-ebe a anyị kelere gị wee na-asị obodo ọbụla niile otu ọbụla niile ma otu ụka ma otu obodo ị na-eme nzukọ bido ụbọchị taata bido 29 akwụkwara ife a Nọvemba ife a ga-adị naanị gekwara ntị naanị ebe a gara eji ife aba maka nsọpụrụ obodo ọ bụrụ na ụkọchukwu na-ekwu okwu n'ụlọ ụka biko iwetara ya ebe ahụ nsọpụrụ obodo nsọrụ ụlọ ụka ọ bụrụ na onye abụrụ onye Igbo bụ ya wee na-agwa anyị okwu dịka ụmụnne anyị Yoruba bụ onye Hausa mba mana ọ bụrụ na onye Igbo a mụrụ n'ala Igbo bịa sụbaziela anyị oyibo na-egosi ya ife a ka ọ gwa anyị ebe a bụrụ ya ma ọ bụ n'ala Igbo ka ọ bụ ndị ọcha bụrụ ya ọ na-ejizi eji ndị Igbo sụbakwa n'Igbo ndị Igbo sụbakwa n'Igbo n'ihi gịnị asụsụ ọbụ ndụ mba ekele m ụlọ ahụ ezi ka mpụta kwuo okwu my daughter no medical school na Howard fight with our minor ndị na-eji obodo ma Howard University ka e wee weta Igbo course na Howard University today
a na-akụzi omenala, a na-akụzi Igbo as a language na Howard University, which is a very big achievement. And my daughter, one at third year in the medical school, championed it with our help. More president in the Nigerian Igbo community award. Makana Igbo are all over the world, and we are recognized. And when we are all people, Nigeria, America, and we all Igbo. All the states, government them are recognized by it. When all are you people, so if you never work, I can alone. I think I got alone. But we want to open our own chapter on this table, and we should not contribute. I was paying attention even when they go back. I'm very happy and excited.